Igbo ndị ọma eji eje mba Igbo bụ Igbo ekene m unu kenesi unu ike ị na-anya ị ga-afụ na anyị ka nọ n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ebe nke ihe niile na-akpọtụ ọ ka welisi obere maazị Charles Oyikwe bụ onye nke eji iche okwu malụ n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ihe nke ị na-anya ị ga-afụ na anyị nọ n'ọdụ afịa ebe ndị Igbo na-azụgasị afịa anyị nwere nwa obere ihe emume anyị si ka anyị mee n'ụbọchị nke taata mana ọ ga-abụ anyị gaa n'ime afọ anyị ajụọ ndị mmadụ ajụjụ anyị nke taata ga-abụ ọ bụ na Chineke ekeghị gị bụrụ mmadụ kedu ihe ọ ga-amasị gị ka ọ kee gị ka ị wụrụ amaghị m ma ya bụ mkpume ka ị chọọ ịwụ ka ọ ya chọọ amasị gị ka ị wụlụ udene mana ọ ya ka mma ma anyị baa n'ime afọ eje jụọ ndị mmadụ ka ha were ọnụ ha kọwapụtara anyị ihe ya achị ewu sonyere na anyị ka anyị baa n'ime afịa ọ bụrụ na Chineke ekeghị gị bụrụ mmadụ kedu ihe ọzọ ị ka ala ịchọ ka ọ kee gị na Chineke eke nke abụrụ mmadụ ọ bụrụ okere m wuru spirit aka m na mma like ya na ya ka ị wụrụ mmụọ maka gịnịkwanụ ka ihe chọọ iji wụrụ mmụọ ka ya ka m wee na-emegide ndị na-emegide mmadụ ka m wee na-apịa ha ịtarị ọ bụrụ na Chukwu ekere m wụrụ mmadụ anya ma amakwana ebe m ya anọkwa ọ bụrụ na o keghe m bụrụ mmadụ ihe masịrị m ka Chukwu kee m ọ bụrụ na o kee na anyị bụrụ azụ bụ ihe nọ na mmiri azụ bụ ihe dị mma ama otu osike mmadụ bụkọs enwere ihe katikizm nkụzi ama oke m nke ọzọ ama m otu nsi ga-adị otu osike anyị amụrụ mmadụ bụkọs enwere ihe katikizm kụziri anyị oge anyị na-eji katikizm asị Chukwu kere anyị ka anyị mara ya bee ya n'ụwa sorokwa ebiri na aṅụrị ebebi n'ụwa ọzọ ka ga-abịa abịa nya bụ na ala eze eluigwe so ọ wụsọ ọ keziri m dịka anụ chimpazi ọ dịka mọnke ọ wụsị ajezi ala eze eluigwe mụ amazi o nwere ike rije ete m na ama awa ọnwụ ya ọ bụ na Chukwu eke m ka m bụrụ mmadụ a yakwa eke m ka m bụrụ ihe na-eku ume maka na o nweghị ihe nọ n'ụwa na ịya asị ka ị gbachaa ihe niile na Chineke wee onye wa ama amasị so ọ bụ na oke m ka m bụrụ mmadụ okekwe m ka m bụrụ ihe na-eku ume maka o nwere ihe niile na-eku ume nnụnụ na-eku ume egbe na-eku ume ngwere na-eku ume ehi na-eku ume mana ihe niile awụ ihe Chukwu kele eke ka ọwụ Chukwu ekere m na Chukwu siri ke m ka m bụrụ mmadụ bikos amaghị m ihe m ga-eme mme n'ụwa Chineke o kezie m ka o kee m marazi na anụ ọfịa ka m ga-abụzi maka ebe o kere na mmadụ ahụ kara ke m aka like bikos isi ka o kegharịa bụ amazi m ihe ọzọ ya ekeje m n'eziokwu ọ bụrụ na Chineke eke m ka m bụrụ mmadụ aga m ala ka o kee m ka m bụrụ angel ọtago mmụọ ozi na-efe efe maka na ihe ofufe na-adị m mma ghọtago ụmụ ihe ofufe mana onye na-enweghị nkụ ọ na-emezi flezin ghọtago so mụ chọrọ ị na-efe ghọtago ebe Chineke kere m bụrụ mmadụ ọ bụkwa na ọ ka m ka m bụrụ mmadụ ya bụ Chineke nwekwana ike ike m ebe ọ mụrụ ọnwụ ihe ọzọ ya eke m na ọ kee m ka m bụrụ mmadụ ka o ji kee m ife ọzọ ga-amasị m ka Chineke na-eke m ka m bụrụ ụbụ ọ ya bụ n'eluigwe ka m bụrụ angel yes mmụọ ozi nke Chineke yes ife obi m nabata Igbo ndị ọma eji eje mba ekenekwa m unu ọzọ ka welisi obere maazị Charles Oyikwe bụ onye nke eji iche okwu malụ n'elu ụlọ mgbasa ozi isi mbido telivishọn unu afụgonu ka anyị si je jụọ ndị mmadụ ọ bụ na Chineke ekeghị gị mmadụ kedu ihe ọzọ ọ gara ịmasị gị ka ọ wụrụ ya ka o kee gị nụkwazie n'ihe ha sara ụfọdụ si na ọ ga-amasị ha ka eke ha mmụọ ozi mana a sị na onweghị onye mma atụ ụtọ onye nke sara ihe ọ sara maka a sị na ihe dị onye mma ka ọ ya asa ana m asịkunu sonyekwala anyị mgbe dị ka mgbe a oge ọzọ n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn anyị ga-ewetakwala unu ihe ndị dị ona na nke dịkwa n'ụdị a mgbe ọzọ sonyela anyị sonyesiela anyị ike ọ ka n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ka anyị nọ ka emesịa na ndị be anyị